ọgbarara ahekante bekwu arante mana kpara akpọla oshilarela we must move forward. Ishidi Chukwu enyere na maka hunye mara naanị gị Ishidi Chukwu enyere na maka hunye mara naanị gị daa echile nwazala o nwanne echi nwazala o enwekwala n'ụmanye gbara ọsọ shi onye panala gba n'ọsọ o echile nwazala o nwanne echi nwazala ụzọ enwekwala n'ụmanye gbara ọsọ shi onye panala lama mmọ o omenejighara akwala n'ọnwanne ego ine omenejighara akwala n'ọnwanne gị obiri n'ihi na agbata ya eroye ya aronye aronye mọmie agbata ahụ ya eroye ya fukwa afọ ibele ine omenejighara akwala nwanne gị obiri n'ihi na nwanne uhe Chineke jiri chọọ anyị mma ugwu ka mma owugharị mma o jikwa na agbata ya eroyi oyi akpụmi ya akpụkwanụ gị ọkpa oshi jejere emewere ohere rịọ nnụ biko asị m onye mmejọrọ gbaghara m enwere kpahe shiri enwere ebe mmanụ ụzọ jee gị hụ nga m ji ọsọ awụdaga agba agakwanụ m nene ọwụ ka m bịa kọọla nnọọ akụkọ so nagide no mesha bịara m leti taa ọwụ nga m gbaga nna m na-akpa trafik ebe na eshari asị mma garịa haziekwanụ one or two things ma ọrịkwala anyị mma ịghọtala ihe m kaga ngwa ihe ị ga-eme ugbula aka shia meseji e nwere ihe m chọrọ inye gị na ya rụwa gị shia meseji ịghọtala
Mojari ma ọkpa oshari ashekpekwa na-ekelekpa ihu asa mara pata onye ukwu napata onye nta ndị na-abịaruola nga na-agbanyeghị ụsha bịakwara m azụ oge abịara m leti aga m akwụ ụgwọ late coming ụgwọ late coming m ga-akwụkwa na elekpa m ga-esi akwụ ya ọwụ ike na onye ọwụla mme nna ṅụọ mme ṅụjusacha afọ ṅụbasacha afọ n'anya lekwanụ pepe soup nọ ụgba nọ nkwọbi nọ ihe niile nọ nga ahụ na ndị gakwa na-akpa ọjị ike ịwụ ọjị ụdụdụ ara eme n'ihi na ejila ekwugide na ọjị ụka oge ahụ nwanne nke mmadụ ka anyị gaa ya n'ihu ọdị m ọgba ka m chanaba gị na ha omume anyị ma akọọla gị akụkọ ketaa ewo tọwụ Tuesday ọ dị Wednesday ịhụnachago afụọla m out of date keta Wednesday abalị abụọ ke ọnwa itoolu ya wụ ọnwa Septemba afọ 2020 onye jikwa n'isi akụkọ ọkwa nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor dati Owerri Pikini ebe na bọọla nọ na gị shiachara this broadcast paroche gị pụkala ma ndụ makọọla gị akụkọ akụkọ Chima kọla nọ akụkọ mere obodo ụmụ o deberela itazidebredi aka chiga steeti Imo ewu ndanyi Hope Uzoremma aga ya ugburu abụọ ekwuola okwu gbasara arịmma ya akachiburu steeti Imo ewu sinetọ ndị zonu ọlụ ewu sinetọ Rochas Okorocha Hope Uzoremma kwuru shi enweghị ha ọwụla ịdọgakwala ya Rochas Okorocha Rochas ahụ nwanne ya nwoke ya hụ eji he ya eji amashi ahụ we man he is well pleased in whom he is well pleased shahe enweghị ha ọwụla dọgala ya Rochas mana Rochas ahụ kwesịkwara na ịwọtachi aha afụọlarị na gọvanọ steeti Imo shia Hope Uzoremma ahụ na onye ewu gọvanọ steeti Imo gbulaka ha agbụla otu ihe Rochas ha amatabe chishi ọwụla ahụ matara ahụ he niile ha arị mma shi enweghị ha ọwụla dọgala ya Rochas kama he ahụ shi Rochas matagoduwo ayahụ gọvanọ shayahụ gọvanọ steeti Imo gbulaka ha ụmahụ ya Rochas ya Hope ahụ onye re nchaji gbulaka shahe enweghị ha ọla dọgala ya Hope ahụ dọgala ya Rochas Rochas ahụ nwanne ya nwoke oge Samo na Chimo Samo Mbagwe former governor of Imo State Samo Mbagwe oge Samo na Chimo ebata na Owerri Imo State gbebe jagamba onye isi ala Nigeria iwu Muhammadu Buhari bubu okwuola shi gọvanọ steeti Imo ewo Hope Uzoremma aga ya ugburu abụọ shahụ onye ya ha eji eme ọnụ shayahụri proud of Hope Uzoremma bubu kwuru ke echi gara aga ma gọvanọ steeti Imo ewu Hope ijiri ejeje kelee ya n'obi ọchịchị ya ịnọ na Aso Rock Abuja bubushi ozi niile ya hụ eji ediga gọvanọ steeti Imo ndeke gụnyere imeghe nzukọ ịhazi nzukọ eji eme n'igwe ịntanetị maka mgbatu digital economic sector ala anyị makwa chụnta vootu odila ya ji eme na steeti Edo gbasara onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị APC Pastọ Ize Iyamo azọga ọkwa steeti Edo nakwa mmepe ndị niile o mepega na steeti Imo nakwa ihe ndị ọzọ ya hụrụ ebe Hope Uzoremma nọ chi Hope Uzoremma ahụkpa aka ofe ahụkpa aka ofe chi Hope ahụghị onye eji eme ya obiọma ahụ ayahụri proud of Hope ọhebubu ekwuru ọchị aya ha agaghị akwụsị ịnọ na-akwado ọchịchị Hope na steeti Imo n'ihi na Hope ahụ mara na ekwekụga ya chi Hope jichiekwanụ ike n'ihi na onye achị ya jide ka oji shake oji ahụrị mma Imo steeti ahụ nwere gọvanọ nga Hope Uzoremma aga ya ugboro abụọ ịnọ ọhebubu
Beke na gana laba. Filling station ake bakari o. Ake bakanri. Hotel ake bakanri o. Obiora Nwankwọ Izuchukwu Ọka na Bọlachi Tempụlụ Ọnwụkwe Ịbọlachi Onyoma na Holland. Blessed Sylvester Chinenye Alukwu Elekpanụrịta nọbọla ndewo ebe ahụ ị nọ Okunai namba joka. Okunai namba joka. Okunai namba joka. Okunai namba yanima yolonuye. Okunai namba yanima yolonuye. Oyamagale lebo apawe digi alakwela kemeje nujiri bema amaweze zongonya zam potela njebega o makoko nanye namba joka. Okunai namba yanima yolonuye. Okunai namba yanima yolonuye. Afari abofri ko ye mo ko se lupe joba. Agabage yaba ebe ake bakanu ndi otula. Asuwepe. Aremma Odeberela It Has Debredi onye ndu otu IPOB Indigenous People of Biafra n'asụsụ Bekee ewo Maazị Nnamdi Nwachineke Kalụ akụsuola onye ndu ụyọ okpere Redeemed Christian Church of God ewo Pastọ Enoch A. Adeboye maka ọjụjụ ọ jụrụ ikwula ndị nta akụkọ okwu ma o shichara he nzukọ ya Buhari nwere nwanne echi gara aga ịwụ Monde n'obi ọchịchị ala anyị Aso Rock fụta ekwufara shi ma Adeboye ije hụ Buhari ya hụcha Buhari ya Buhari akpacha Adeboye afụta ndị nta akụkọ akwụshi ya wụ Adeboye shia nna anyị ukwu n'ime Chineke elee ga ndabubu ikwutara bịa ka nna anyị ihe nnukwu ara na ihe kpakwa nna gị iji bịa ịhụ bubu mana Adeboye gbashiri nwo nkịtị enweghị ihe ọbụla ọ gwara nwo ọ bụghị ụtụ a ya gara lakpuo ka ahụ wekwara ndị nta akụkọ iwe Maazị Nnamdi Kanu akụsuokwa nna ya maka ọjụjụ ọ jụrụ ịgwa ndị nta akụkọ ha ọhụrụ n'obi ọchịchị ala anyị ịwụ Aso Rock ya makwa ya aka n'ihu shi ya gwa ụwa niile ma onye ọhụrụ nga ahụ ọwụ omegbu mmanụ Buhari ka ochia
ọsha hụ gba anyị ma ọwụ odu detective Buhari ka hụ hụrụ nga ahụ ma ọwụkwa na onye yiri Buhari ka ọ hụrụ na obi ọchịchị asọrọkụ ala anyị. Maazị Nnamdi Kanu kwuru chi ha Adeboye hụrụ ahụ juru ha anya ahụ ha mere ha akafu hụ ịhụrụ nga ahụ. Ọtụtụ ndị mmadụ kwugakwanụ shi o nwere ike ha Adeboye ijiri ejeje hụ na Buhari ahụwu ihe gbasara okwu iwu ahụ emere ọhụrụ ekwugashi niile ndị otu ọchịchị niile ịnọ na ụyọ okpere gba Christian Association of Nigeria nọ na tiga ya okpuru ndị ọchịchị ala anyị nwe na-aga na-agwa ndị ụyọ okpere he nwo ga na-eme asha o nwere ike wuru he o jiri je hụ na bubu maka ya. Mana Nnamdi Kanu shi nene mere ha agwahụ ndị nta akụkọ he ya bubu ikwuara gwakwa naanị onye ọhụrụ nga ahụ ma ọ Buhari ma ọkwanụ onye yiri Buhari. United States of America Okechukwu garịla gị mma Ijayo Madoge bukwa na shabara buru Madoge bukwa na shabara buru. Anyị mara ekele gị Obiora Nwankwọ ndewo kelekwa gị Designers Empire 20 agịwụ the CEO Designers Empire ndị ọma ejere ezigbo Turkey wears Turkish clothes ịmana mma ala Owere anyị anọkwanụ na World Bank anyị area A akụkụ Black Gate akụkụ Ideal Suits and Hotel owebe Designers Empire no Designers Empire ndị ọma na Turkish wear gị chọla Turkish shirt ma Turkish shoe Turkish handbag nakwa ihe ndị ọzọ ịmara mma ewoge soro ya gaa na-egori gaa na-agbasa aka gị jụọ nna ọp amarara hem kaga Designers Empire ndị ọma na Turkish wear ndewo ọgbarara Family yakuma emeko nyama meje monu emeko fupa yakuma oyi wizard emeka tokodri yakuma amori ichimbe gole ewelike yakuma pawo nyidiala na Arima Ekenoweshi very soon hope will join Buhari anywhere he is. Emmanuel Okorafor Vox of Angelica. It should make me feel at home. Arima Aluka Tochukwu ndewo Ezeribe Dora ndewo Eleno. Toneski Nebetwishi rubbish audio president Mike Chinaka Eshi good day my brother and happy new month ndewo. Chukwuebuka Dovane Francis ndewo Manoneze Chibu Eze ndewo. Tochukwu Benjamin Ishi greetings from Philippines. Paul Ozemera Shebu Ishina so they started when they use him finish when they use him finish they will dump him or the Makamba si onye mara Dubai Mazi Sylvester Ishi Germany ndewo Gochukwu ọdịnaka mekele gị Chima Ebu leader Mazi Nnamdi Kanu I salute you Orema Chukwuebuka ndewo daalụkwa Ikechukwu Eluku Ishi hello were pikin I can't believe it is that hope I can't believe it that Hope is seeing Buhari. If Hope said that he see Buhari, where did he see him Buhari? All these pictures is old pictures. Nigeria don't have president. Orema, Jonathan Isha degree. Orema, Ejike James Ndewo Shore Pikin. How you dey? Ifemi Kennedy Ndewo. We are coming to you Ndewo. Fabian Chukwudi Ndewo. Victorious Ike God will punish two of them, Hope and Buhari, for their evil act in Imo State. Henry Igwe Chinedu Ndewo, sir, you are highly welcome. Chijoke Precious Ikechukwu Ndewo. Edu Chinko, you are welcome. Don't forget to share this broadcast. Don't forget to share this broadcast. Chineke bere m anya azụ ogulu ya gashiele ọ from the United States of America na London Ejayo Olula mameja ọgaranya le na bianna Chief Kenneth Olula mameja ọka Owere olum dikejeje Olula mameja ọgaranya ọgaranya le echi gara aga Akachiga steeti Imo ewo ndani Hope Uzoremma aga ya ugboro abụọ jereje hụ onye isi ala anyị iwu Muhammadu Buhari n'obi ọchịchị ala anyị ịnọ na Aso Rock Abuja. Hope shi anya hụ jereje ikele bubu maka ọkwa nna ya nsogbu ndị chega ọchịchị steeti Imo aka mgba.
Hope gwara bubu ụka gbasara ala mbuze ya erosion n'asụsụ bekee kenyega ndị steeti Imo eribafeju kemegakwanụ ndị steeti Imo enwe makwa onye arahụgahụ ụra ya erosion chuga anya ụra na steeti Imo ọchị ọwụ nsogbu nakwa nsogbu ndị ọzọ enwega na steeti Imo kemgbe su erosion ọkọọkwa nna ya ahụhụ ndị steeti Imo ịkpaga n'aka ya erosion n'ihi na ọtụtụ ebe na steeti Imo erosion ala mbuze achụọla nwuo ọsọ ọjọọ ma Buhari gwara Hope she n'oge na-arịghị anya shamahụ ga-awe gaa ụkwụ na steeti Imo gbatakwana ọchịchị steeti Imo ọsọ enyemaka amarakpa a ga-esikwanụ mee ndị mmadụ laba nwa na-arahụ ọwụ ka alaba anwụpịama anya otu anya ghere oye amara ma oye ọ ga-ize mmiri zoma obi ekorocha ndị mma n'elu so bubu ekwela Hope nkwasa ya hụ ga-agbatala hụ ọsọ enyemaka chi n'oge na-arịghị anya sanwo ga-amaghe nwa oge eme gbasara ala mbuze ahụ eji enwe na steeti Imo. Hope gwakwara ya shie obi ahụri ndị South East mma maka ọdụ ụgbọelu ahụ ọ gbapere na izuụka anyị shi ime ya ga ọ gbapere on the 20 ọ gbapere n'Enugu ọdụ ụgbọelu Akanu Ibiam ahụ ajọsuru mepee na Sọnde ịgara aga nakwa kpochi arụga akwa mmiri Niger ka abụọ ahụ ọsịsọ Hope shi nnọọ ha emega ndị beke anyị obiọma gbahụshi gbatuo ọdụ ụgbọelu ahụ ịnọ na Enugu na-arụkwa akwa mmiri Second Niger Bridge ahụ ịnọ na etiti Ọnịcha na Delta kpochi arụga ya ọsịsọ chihe niile ndị na-ahụkpaga ndị beke anyị obiọma chahụ emena official Stancom Group of Company United States of America Anuklaka Ketipaga Makate London base Ine Anowero Arema Henry Igwe ndewo Chijoke ndewo Educhinko ndewo that's the 21 family. You are welcome, sir. God bless you, sir. Sunday Raymond, good morning, Owure Bikini. Those pastors are antichrist. Nnamdi Azikiwe is the beginning of Nigeria, and Nnamdi Kanu will end it. Orema. Gochuku Odinaka, Ishibubu have food fire in their ass. Adeboye is running up and down. He's disappointed because outcome of the meeting didn't go down well. His body language says it all. Stella Ujungwa Ishi well done. Brongren Benedict Ndewo. Gonzalez Hispanita Ndewo. Ishi that Adeboye is a Ageka Kwaraka. Toneski Nebechku Ishi Owure Pikin. You have said it before now. Orema. Anyam Awadi Ishi Adeboye is not. Adeboye is not living by example upon all the atrocities in the country. He kept quiet so bad. Gochuku Donald, the Supreme Court governor is satellite agent Bubu have in Southeast. Evil man. Prince Sidi Akwilbeshi, Nigeria is Nigeria. Toneski Nebechkuishi thunder fire. Obakwarara Awarara. Chinedo Lewikishi special greetings. Ndewo, you are welcome, sir. Dono Chibi salute you. Who came from South Africa. Chibi came Ogidi Ekene Owa. Ishi you see what Hope is saying. Please, are we happy? Are we happy? Ojugano. Mobi Arianya in the Southeast. Mobi Arianya in the Southeast. Anyway, Panapola Orla. Kanye Gakwano Nihu. Chicago American baby. CEO. Financial. One of Japan. Japan, you get man of all. One day they been a power of Fiaba. One day, man, will love Mammy, Tabogaraya, Ogranale, will love Mammy, Tabogaraya, Ogranya Kabaka, will love Mammy, Tabogaraya, Ogranale, will love Mammy, Tabogaraya, Ogranya Kabaka, will love Mammy, Tabogaraya, Ogranale, will love Mammy, Tabogaraya, Ogranya Kabaka.
Arịmma ụmụnne Chineke jiri chọọ anyị mma taa birthday nwanne anyị nwanyị Oriakụ Euphemia Kennedy Iro Anụsi nwanne anyị nwanyị alụkwana ya na steeti Abia ya di ya ịwụkwanụ nda anyị Kennedy Iro Anụsi bikwanụ na mba UK ebe ahụ ka nwobi emega ọfụma taa ka emega ncheta ọmụmụ nwanne anyị nwanyị o ji nnọọ eso anyị na ha omume anyị si Chineke ga na-edu ya na-eje he niile ọrịọga Chineke ga-emere ya hụ Chineke ga-agọzi ya gọzie di ya o ji ọmụmụ chọọ nwụọ mma ọ ga-ejikwa akụ na ha enwe ogologo ndụ amamihe akọ na uche nakwa ahụ isi ike gọzitụbọnwụ soro nome anyị kelee ya ma kpekwa nna ya ekpere gọọla ya ọfọma gbata birthday ya. Happy birthday to you Mrs. Kennedy Iro Anụsi ndewo Ifemia. Orejela o itazirejidi echi gara aga mmanụ abụọ nwụrụ na okporo ụzọ bypass Benin steeti Edo nga Adams nwoke ajọ njọ Oshomole ijegaje ịchụ nta vootu maka onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị APC ịhụ pastọ Ize Iyamo o jeje ime na ya kampeni na obodo Usen kansụl ịnọ na Ovia South-West na steeti Edo akụkọ krọshi ụgbọala trela si nnọọ ebe oshi gbịga n'ime ụgbọala ndị ahụ isoga Adams Oshomole azụ ya na jeje kụrụ ụgbọala ke ndị uwe ojii iji eduga nwụ n'azụ n'ime ụgbọala ahụ ọkụkwa na ndị uwe ojii abụọ anwụọ n'ime ụgbọala ahụ trela ahụ ịkụrụ Oshomole anọkwanụ nga ahụ kwuochi anya ha kagbuola njem ahụ iji kwela mmanụ abụọ ndị ahụ ịnwụrụ ugwu rịta ọgbarukwala ezinụlọ nwụ kashiekwa nwụọ obi anọkwa nga ahụ akachiga steeti Edo ịwụ Godwin Obaseki akpọkwa oku anya ha anọ na ha mere Adams Oshomole Yasha Adams Oshomole hụkara obi kashiekwanụ ndị niile mmanụ nwụnana na ihe mberede okporo ụzọ ahụ obi ya kachicha nwụ obi mana aka ka ọzọ abịa kwuochie ha ahụ mere ha agbaghị aka shọwa Adams Oshomole wụ onye nwụchụga ndụ ya sha chọrọ ha igbu Adams Oshomole egbu sha chọrọ ha ime ya asasineti shi ha hụ asident rọkọ shọwụ Adams Oshomole wụ onye a chọrọ iji trela ahụ akpọgbu mana Chineke ahụ ekweghị ka hụ gaala nwekpa ahụ nwochichie Thank you, Mazi Sylvester. Ezekwesili John Smith, Eshinazi Nnamdi Kanu is the biggest nightmare of the #1 country in Africa. Ugo Sunday ndewo. Prince D Akueliba Paul Ozemena Sebu Nna Kenneth Ugochukwu Odinaka ndewo. Mazi Sylvester ndewo. Ugochukwu Odinaka Isho Oshomole have used their heads for sacrifices. Obarara Ekene Owa Eshe why he missed the target. Robinson and Agoro Eshe good morning over the beginning. Bola Chichidoke Precious Ihechukwu Eshe happy birthday favor Orema. Joseph Chijoke ndewo. Christopher Onyemelukwe ndewo. Godfrey Ishe over the beginning. Please tell Hope to close his mouth because he is a 419 Yahoo governor. Obarara Prenkenge ndewo. Elebanorita ndewo no. Looking at all of them, he must kill in God's way.
Akachiga steeti Abia iwu okezie ikpeazụ nọrọ na echi gara aga jeje gbatuo okporo ụzọ abụọ ndị mmụọ rụrụ ọhụrụ ndị ajọsụrụ rụchaa na steeti Abia. Ụzọ ndị ahụ ọ wapekwa na ụzọ isi ụmụ ibe jema ụmụ okereke ịfụgakwa na ntigha ụzọ ọfụrụ ntigha ụzọ ruokwanụ na ibe eme ring road ụzọ ndị kọnetichara kọneti zụọ ha eji kpọọ ya ring road. Ụzọ ndị na-anọkwanụ kansụl Obingwa steeti Abia. N'izuụka gara aga ka o ji eje gbape ndị ka ọrụ nọ n'Ụmụahịa. Okezie chikwa na aka ahụ mbido ọrụ ụzọ na steeti Imo shahe na steeti Abia shahe enwebeghị nwa ọhụrụ ahụ chi ọtụtụ ụzọ ka a ga-arụ na steeti Abia. O jikwa ohere ahụ gagharịa jelekwa ebe ndị ọzọ arụgachakwa ọrụ ụzọ na steeti Abia. Nna marachi Abia steeti eji akọ nwa ọrụ shanwe enweghị ụzọ Makoola na-ekwucha Aba enweghị ụzọ Aba enweghị ụzọ mana okezi ikpeazụ agwala ndị Abia steeti shi ka ha enwebeghị nwa ọhụrụ sha ahụ ga-arụ ụzọ aghara ebe niile na steeti Abia. Ya gbakwa nwochi ụzọ ndị mrụ ga awụkwa ụzọ adịgboroja ọwụkwa ndị ka ahụ eji akpaghachi ere ma ọwụkwa China road. Aga m enye nnụ ụzọ wịgba ụzọ shiri ike ịwa agbama ya 20 years kpahụ ọrịa ọkpa kpọọrịa so o kwela nwe nkwachi ahụ ga-arụ na nwa ezigbo ụzọ ha wụ naanị ịrụ ụzọ mana ahụ ga-arụ ezigbo ụzọ na steeti Abia. Arema Ọpara Jonas Uzoma ndewo. Noble Amara Eshi gods in Edo State are angry. Robinson Isham just coming. What's up? Arema Ifemia Kennedy Ranos Eshi, thanks to everyone who has celebrated me. May the good Lord bless you all. Amen. Non-so talent this election in Nigeria must take life. What a country. Anyam Awadishi. Happy birthday, Mrs. Kennedy. Arema Christopher ndewo. Ifemia ndewo. And non-so talent ndewo. You see Uchenna Abraham ndewo. She Biafra is what we want to. O deberekwala it has debredi na okwu gbasara ebe oche onye isi ala anyị ga-ala n'afọ 2023 ma ọ wụ n'ala Igbo ma ọkwanụ ebe ọzọ. Akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma ekwuola shi aha awụhụ ebe oche onye isi ala ga-ala wụ isiokwu shimụ matakwashi ama na ahụ ka dube oche ahụ ugbulaka chi onye ahụ du oche aha ha achịchabe ma nwa na-ekwukwa na ebe oche ahụ ga-ala shi ebe oche ahụ ga-ala awụhụ ya wụ isiokwu shi ebe na bọọla ọlala shi ahụrị mma mana ha nọ nga aha ahụ ndị isi otu ndọrọndọrọ ọchịchị ndị isi politikal pati shi ahụ ndị ga-ekwu onye mmụọ ga-enye ikikere iji aha pati mmụọ zọọ ọkwa shi ha enweghị ha rịda onye ka ewe onye ugwu onye ka ewe onye Yoruba onye ka ewe onye Igbo shi aha awụhụ kpọọwụ enweghị onye achị ewu ọtọn mmụọ ịzọ shi emegahụhe tọn by tọn shọwụ onye ọbụla otu ndọrọndọrọ ọchịchị inyere akwụkwọ chi were akwụkwọ ji zọọ were aha anyị ji zọọ ọkwa prezidenti n'afọ 2023 shọwụ onye ga-aga ọchara ha elegahụkwa Ọji Ụzọ Kalụ ha Ọji Ụzọ Kalụ imega kama hụ onye ọbụla pati nyere akwụkwọ zọọ ahụwụ onye ga-azọ ya ọkwa mana nwụhụ mara sha Buhari ha achịchabe Buhari ahụ ka dube nga ahụ nwụhụ na chọrọ ịchụtụ ha achụtụ ka onye ọbụla kwughachi okwu prezidenti ọ bụ so na Zamfara Obinna Molu okwu ndewo. Stanley ndewo. Ugochukwu Joseph ndewo. Charles Junior Ozomishi 20 years again. It doesn't stop at building road. Maintenance is required. Ọrịa mma eziokwu ka ekwuru. Elonja Nokwanda Chinwe
Chinwe ndewo, Ishi you are welcome, ndewo. Stella Ujunwa ndewo, Patrick Iken Ishi Owerri pikin, I'm just coming, what is going on? Ọkwa akụkọ gaga ọnụ, ọwa akụkọ gaga on. Educhinko ọ gbarara nnu mega gọvanọ anyị insult. Gọvanọ ka ahụchiela anya ịgbago eziokwu. O deberela itazidebrede na obodo Obosi ịnọ na kansụl Idemili North steeti Anambra ka ndị uwe ojii nwụchiri nwaanyị iri afọ 55 55 years n'asụsụ bekee, aha ya wụkwanụ Nkechi Odinye maka o ji azụ ụmụaka ezutara nwaanyị ahụ wee child trafficker n'asụsụ bekee. Akụkọ krọshi kemgbe afọ 3 taa ka achọga nwaanyị ahụ achọga n'ihi na enwere mmadụ ana na igidetula ya afọ 4 gara aga. Nwaanyị ahụ erie mbọmbọ ọsọ orikwa na ọ kwụsịghị ịnọ na-azụkwa ya ahịa, ya ga-akwa n'ihu na-azụkwa ya ahịa, ya zụrụ ụmụaka ya ejejere ezụta ụmụaka kpọtala ya ejeje ree ya ụmụaka. Mgbe esikwanụ jide ya ugboro aka, ndị uwe ojii na steeti Anambra ijidere mma na-akpọ ndekpọ nwa jeji ire ejide nwụmatasho ashimgbe onye ka nụ ji ire shinwa ọ na nga anọghị kpọọ nwaanyị ahụ aha shi nwaanyị anyị chọga kemgbe afọ 4 anajima nga ahụ ejeje nwụchie ya nwaanyị ashi ejikwa na ereshi nwaanyị ụmụaka ndị shide ọnụ ego chide n'ọgụ 200,000 naira ruo 400,000 naira ọwụhe nwa eji ere nwa uduru ego akwụrụ gị uduru nwa iwetara ashi gị ndeke nwoke gị wetakwarụ ndeke amụrụ ọhụrụ shi ego eji akwa hụrụ n'iche mana ahụ etiti 200,000 na 400,000 ka nwaanyị ahụ eji azụ ụmụaka ndị ahụ ya na jezụrụcha ụmụaka ndị ahụ ya na ji ereshizi ya ndị mmanụ anarị ya ndị mmanụ. Aka mara na jide nwaanyị ahụ akpọrọkwanụ nwaanyị ahụ ya ejejeji nwu ebe o rechara ụmụaka ndị ahụ. A nafụtara ụmụ nwoke 8 ụmụ nwoke 8 o rere eje na akpọ acha nwu ndị orechiri nafacha ya ndị orechiri nwu. Anafụtakwana ụmụ nwaanyị 4 n'aka ndị orechichara ụmụaka ndị ahụ. Ụfọdụ ụmụaka ndị ahụ alakwurukwa na eji na ụyọ nwu. Ụfọdụ ụmụaka ndị ahụ return to their families n'asụsụ bekee. Ekwukwa nnachi aga na-emekpọ nchọfụta ịma ebe ndekọ ọzọ fọrọ afọ ishi chagakwa na apụfukwanụ ya nwaanyị ụyọ ikpe maka ire nwa. Fabian Chukwudi Ishi Hope is secretly fighting Okorocha and Orji Ụzọ Chiazoka Kalu. President Akolibishi, my brother Keiji Anukwamiya, Ugochukwu Ordinaki Supreme Court Governor is saying boo-boo, mind after. Okay, he's saying boo-boo mind after meeting him. Ishi, we don't need president at all. All we want is a Biafra. Full stop. Machuku Hechimonde, Ishi, imagine what your governor is saying. Well, whatever happens, we stand for Biafra. Kambasi Ishi Nwanne Ogechi. Oremma ka anyị gakọrọ n'ihu. Izuchukwu Ọka Ishi Hope is Sharia governor ọgbarara Edumofi ndewo. Uchenna Augustine ndewo kwanụ. Ọchịchị etiti ala anyị ekwuola she iwu Companies and Allied Matters Act ahụ CAMA kama emere ha ahụhụ iji megide onye ọwụla ọkwanụ iji megide okpukperechi ọwụla ma ọkwanụ otu okpere ọwụla kpa ndị mmanụ shiri echega ya nakwa kpanwoshikwa ekwuga ya. Onye enyemaka pụrụ iche onye isi ala anyị wububu n'okwu Niger Delta ịwụkwanụ sinetọ Eta Enang kwuru echi gara aga shi awụhụ Buhari mere ya iwu ahụ shi enwere otu onye omeiwu na otu onye sinetọ ndị palitere ya ime iwu
n'ụlọ nzukọ nwụ iri iche iche. Nwa na megide a na mefucha ya iwu na padala ya bubu shi bubu hụ bịanye aka na ya bubu ha ewere mkpịsị edemede mgbagbam ịgba onye ọbụla na kpụrụ bubu ọnụ sha ha hụkwa bubu mere ya iwu kama ọwụ iwu ọwụla emechara ewerela ya bubu etiga aka n'akwụkwọ sha ha hụ bubu nnu ha egbukwala bubu n'ọkpọrọ shiwu aha ha enwekwana onye ọbụla hụ megidega shiwu aha ha nọ na nga ahụ kemgbe afọ 1990 chenwekwanụ ihe ha akpụ anya ele anya ụzọ abụọ ịnọ ya chiwu aha ha enweghị onye ọbụla hụ megidega mana ndị otu Kristi nọkwa na-ekwuchi ụlọ anyị ga-ekpe n'iwu ahụ n'ihi na iwu ahụ werela otu jikọtara ndị okpere n'ala anyị were ya jejenyela ige ọchịchị etiti n'aka chienweela nwa nsogbu ọgba aghara ịnọ n'ime otu ahụ ọchịchị etiti hụ wee gaa n'ime otu ahụ na ji aka hụ ọfụtala nwa onye ga-awụ onye isi nwo nakwa ihe ndị ọzọ nwochi arịhụ mma ịnọ na iwu ahụ emere ọhụrụ nṅụchanwụ ha ga-ekwe n'ihi na enweghị ihe gbasara ndị ọchịchị na ndị okpukperechi chi ha ewu ha abụọ nọ n'onwe mmụọ ịnọ iche iche chi ndị ọchịchị hụ ji akwụ nwa ụgwọ ndị ọchịchị hụ ji enye mma allowance shana lekwana ihe mmụ na-agabịabịa memana nwa iwu limana nwa anya imeghe nwa megachagharị nọ ma nwụ n'ahụ chịrị ịzọgide Chineke okwu isi nwọchọrọ idoma Chineke were okwu zọgide ha isi nṅochi olo harịkpa aha mụ ha ga-ekwe ọkwa ha gwaghị o nwere ike ruhe Adeboye ijiri ejeje hụ na bubu na Mọnde mana Adeboye ekweghị agwa ọha na eze he ya bubu ịkatara tagaru ugbu a nya ma he mere he kpara Adeboye ije nakwanụ ha ọ gatara n'ije ahụ ọ fụrụ sọkpa oshere ogbulaka na o deberekwa my victorious Ike issue hope is not for us the Igbos but for the Fulanize ndụ isi shụrụ nwanne Clinton Operation ndewo Toyo Mazi Owere Pikene Chukwu okike abịa ma gọzie gị nwune ndewo ime na maka nke ahụ Princess Happiness ndewo ịbịara ọgbọ taa anyị emisiekwala gị you are highly welcome ọbịara ike ọnụ ndewo ishi my brother I love your program watching from Mumbai India ndewo elekpa ndị Mumbai ere Feroz Abaishi nna good afternoon how are you doing arịkwa m mma n'obe nsene Niagara ishi wow Nkechi child trafficker woman child trafficker woman God of Israel arrested her let government send her to jail so that others will learn from past experience. Sorry, Makalistus Akuchishi, Princess Happiness, where have you been? Benito de Soleshi, hello, one long time. How you day? I just joining you now. Please forget about hope or them. The man is sick. Ew, Obarara Governor Kanya, Hushila Anya. Chris, Amy Don, she listen. Okay, you get from Ghana, and they will let the Ghana, Educhinko, and they will. Ome Philip Ome Eshindewo, Princess Ndewo, Onyeka Peace Ishi, my brother, I greet you. I watching from UAE, Sharjah, to be precise. Ndewo. Akachiga steeti Enugu ewo Ifeanyi ugwu anyị agbarụọla ihu maka ndụ ndị akpụfuru n'ọgba aghara ahụ ịdafụtara n'etiti ndị ọrụ nche DSS ala anyị nakwa ndị otu IPOB na Emene steeti Enugu n'abalị 24 nke ọnwa gara aga. Ọkpọkwana oku o kwuru ọ gbarụrụ ihu na n'echi gara aga ma ya ndị isi nche niile ịnọ na steeti ahụ ọ dị security heads inwere nzukọ ahụ enwekwana ahụ ọshinwobịa ka ha mara ihe mere herikpa ahụ ijiri mee na steeti Enugu ka ha marakwanụkpa a ga-echi egbochi uduru herikpa ahụ ịdafụta ha ọzọ na steeti ahụ. One of people land here, United States of America. Magarela Gemma, I didn't get yo. Christy, as look
ana nọ nga ahụ nwa ekwucha ya okwu ugwu anyị ekwu okwachi ha ahụ mekwara ọtụtụ nde ijiri jeje wakpo ụyọ ndị uwe ojii atọ na steeti Enugu jeje paracha egbe n'ụyọ ndị uwe ojii ahụ chi enwere ndị mere ataki polis steshọn atọ na steeti Enugu jeje paracha egbe ndị uwe ojii n'ụyọ ndị uwe ojii ahụ nwụọ bara a na-arịọkwanụ ụmụ biko shipakpọ ya uche na egbe ndị ahụ nnụparala yarụ ma eme ebe ị ga-ịpakpọ ya para ya jee nye ya onye eze obodo nnu shọwa egbe gị hụ parara from police station enweghị ha ga-eme gị hụ dọma ya lakpuo kara nga a ga-ejide gị ejide gepa ya egbe nwehụpara egbe ahụ jeje kpakpuchahụ ya ebe ahụ n'aka ezenwu ka ezenwu na-akpafu azie ya ndị ọchịchị na-abịa para ya jeje pịhụ ndị polisi ahụ aparala egbe nwụọ. Group of companies, United States of America, Anuklaka. Ketikwalu maka ndị London base. Mba Rwanda ahọpụtala nwanne anyị nwoke Ewu Obinna Okwu Ani rịda onye isi Chief Digital Officer ụyọ ọba ego Kigali ke mba Rwanda inwe achịkwanụhụ ọwụ maka amamihe ya nakwa ịma ha ekwekụga mere nwoji họrọ ya rịda onye Chief Digital Officer ụyọ ọba ego Kigali ke mba Rwanda inwe achịkwanụ ọkwa ahụ enyere ya ọkwa ri oke mkpa chi ọkwa ahụ ri oke mkpa na ụyọ ọba ego ahụ Ewu Obinna Okwu Ani ọkwanụ onye ala anyị ọkwanụ nwafọ Igbo Akachiga steeti Imo ekwuola shi anyị ahụ ga na-aga n'ihu na-ahụshi ịdị n'otu ahụ nọrọ n'ala anyị na Naịjirịa anyị ha achọghị na na-anụshi onye ewe onye Hausa onye ewe onye Yoruba onye ewe onye Igbo chihe ahụ chọrọ ahụ ịdị n'otu n'ala Naịjirịa na-agbanyeghị ebe onye ahụ na-echila fụta. Ndị isi otu ndọrọndọrọ ọchịchị APC na ala anyị ekwufụtala shi Masilenus Nlemigbo iwu onye ke edela hope dela ukwu ahụwu onye wu ezigbo onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo rịda ọgbaghara nọ na APC steeti Imo ebe e nwere APC steeti Imo ikere ụzọ abụọ ugbulaka otu uke Daniel Nwafọ ịnọ na isi ya ke Daniel Nwafọ ahụ ụkwanụ ebe Rochas Okorocha edela ukwu ke Nlemigbo Masilenus ụkwanụ ebe Hope Uzodimma edela ukwu Anamrachi ọchịchị APC sokwa ha ekogala Hope Uzodimma na akachiburu steeti Imo Rochas Okorocha n'ihi na Okorocha bịa Hope Okorocha ahụ gakwuru ya chihu mee na ya Daniel Nwafọ onye isi oche APC na steeti Imo Hope shi ya ha ajụ chiwa ihu ji chihu mee na ahụ onye isi oche APC na steeti Imo Hope shi Rochas gwara sị ahụ chọrọ ịzọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 sị ahụ ga-achọ ka Daniel wụrụla ya onye isi oche pati ahụ na steeti Imo Hope anajụma ya shi ị na-achị mee ya ị marakwa nna ihe ma ndị kem ị chọrọ ịzọ n'afọ 2023 mana ma ha ahụ ị chọrọ ịzọ ọwụhe m chọkwara ịzọ so katakata nọ na otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo ugbulaka na rịda ọkwa ntuliaka elu achọkwa n'ime na ọkaigwe iji họfụta onye ga-anọchi anya sinetọ Benjamin Ụwajumogu ahụ enwụrụ anwụ APC emena skrinin nwụọ maka ndị niile ịgbara fọm ịzọ ọkwa sineti ọkaigwe ahụ maka praịmarị elekshọns nwụọ agakwa na-eme ya n'oge na-arịghị anya ntuliaka elu ahụ ka agakwa na-emekwara n'abalị 31 ka ọnwa Ọktoba na anyị jeje ịba ime ya mmanụ 11 agbaala akwụkwọ nomination fọm ndị otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo iji zọọ ọkwa sineti zonu ọkaigwe
ke onye du ya Sinetọ Benjamin Ụwajumogu ịnwụrụ anwụ hafụ oche ahụ laa mmụọ. Ọrụ ndị eji agba n'okpuru Imo egosipụtala obi ọṅụ nwa nwere n'ọrụ ndị otu Imo Civil Guard ịrụga n'ala steeti Imo. Annawanachi izuụka ole na ole gara aga ka aka chịga steeti Imo ịgwara ndị ọrụ Intraco chimohuchicha okporo ụzọ niile nọ na steeti Imo fụọ n'ihi na ha ana ọtụtụ mkpesa chinde Intraco ahụpụtagala ọchịchị steeti Imo aha ọjọọ. Chintraka ahụlaluga aha ọchịchị steeti Imo chidana aka ike nwoji kpara ndị ejere ahịa ma ndị draiva ndị ọkwọ ụgbọala chindi Intraco ji aka ọjọọ kpara nwo abịa nwobịa nwa anọrọ nga nwa omega ụzọ akpọchie nga nwa ndị mmanụ lụgụ ọgụ nwa anọchi ụzọ akpọchie akachiga steeti Imo achinwo nna arụ mana onye Intraco ụlọ anyị hụrụ ụzọ anyị ga-apụrụ ya na nyefezie ikikere n'aka ndị Imo Civil Guard. Ndị Imo Civil Guard hụma maka okporo ụzọ niile ịnọ na steeti Imo. Ndị ọkwọ ụgbọala nakwa ndị ọrụ na steeti Imo egosipụtala mmasị nwo ebe nwo nwere ebe ndị ọrụ Civil Guard nọ chike ma ndị ọrụ Civil Guard iche arụgazi ọrụ na steeti Imo chi ụzọ eji mere akpọchi mana ụzọ na-aja agasịrịrị werere nwe makwagharị a traffic jam n'ihi na ndị ahụ ji anọ rudo ehihie anyasụ na-akpọtu ụzọ na-akpụjila ndị mmadụ aka gbanwo ga na-eshi aga chika ahụ mere ụzọ a na-aga nnọọ ka ọma ka ọma. Aremma Izuchukwu Okishi, that is good pastors. When Mazi Uchehara is telling them that Nigeria is a fallen state, now is their turn to feel the pain of this bad government of Nigeria. Aremma Uchenna Augustine Chidato were pikin carry go for your work. Hope should go Aremma Chieluba ndewo ashimbiarela gị mma. Etelu Obusi ndewo Etelu Yalagi Matuneski ndewo Educhinko ndewo Chris Emi Don Ishowore pikin more knowledge to you, amen. Victorious Aikishi ndewo, we don't like him because he is not our governor. Oremma Don Ochiboy Don Innocent Ishowore pikin, please tell Supreme Court Governor my sister and my mother they are working at Ministry of Works and they have not been paid. I'm coming after him with my guys from South Africa. Ew. Jonathan man pass, he come out now to talk because those Benito, this okay because of those guns. Okay, Benito the solution, please tell him to pay workers. I mean also Oremma. Also them Dominic one day she good day over the greetings from Nürnberg, Germany. Ndewo so Dozo Dikena Afia Oremma Rochasi Okorocha is going nowhere. Oremma Ozoma Odonaki. It is unfortunate that Nigeria is from brothers. One of our Mbise brothers, Chief Justice in Canada. Now another one, Rwanda. God give us Biafra so we can all come back and develop our nation. Oremma Christian Indukwishi, I'm listening to you from Benin Republic. Oga Delegemishi Benin Republic. Nde Oga Dekwagema. Uchendo David de Olojo for Ishoreke more grace. Princess Happiness Ehunashi Obarara Okorom. Evan Rakitic eji agbala otu egwu bọọlụ Barcelona
bọọlụ echila n'otu egwu bọọlụ Barcelona fụọ ejemakwanụ n'otu egwu bọọlụ Sevilla ịnọkwa na mba Spain. Ivan Rakitic ejekwana nga ahụ n'afọ anọ ka ọ ga-anọ ya na otu egwu bọọlụ Sevilla. Na okwu gbasara ọfụfụ Lionel Messi ịchọrọ ịfụ na otu egwu bọọlụ Barcelona, mpa Lionel Messi iwu George Messi abatala mba Barcelona Spain, abatala na obodo Barcelona na Spain taa iwu Wednesday. Ọ baana n'ihi na ya ndị otu egwu bọọlụ Barcelona ga-enwe nzukọ echi bịa abịa, agaghị enwe nzukọ echi bịa abịa iwu Thursday ịmara jije ọwịrịwa na ka ejekwanụ n'ọtịrị na ihe gbasara Messi, n'ihi na Messi chi anya ha achọmahụ ịnọ na otu egwu bọọlụ Barcelona, chaya ha agbajuola, chaya hụ chọrọ ịfụ afụ. So mpa ya abịala nakwa onye ejenti ya Ewo Mendes abịala ahụ ịma akpa ga-esi eme ya wụ okwu, amara abịala ahụ kpa ga-esi eme ka amara ma Messi ọ ga-afụ ma Messi ọ ga-anọkwanụ na otu egwu bọọlụ Barcelona. Echi ile nwụna mecha mitin enwekwa ha ụlọ nwomeana agakwanyerekwa nna mara. Otu egwu bọọlụ Manchester City wụkwanụ ndị nọ na isi na-achọ Messi na-achọshi ya ike. Manchester City nna marachi onye maneja ndị Manchester City Pep Guardiola okochigbuola Messi mbosu na otu egwu bọọlụ Barcelona. Ọ chọgakwanụ Messi na-achọshi ya ike. Ebe Neymar ịnọkwara na Paris Saint-Germain na-agwa ndị Paris Saint-Germain chinwo biko zụtala ya Messi ka ya ahụ gbakọma bọọlụ na PSG. Otu eji ahụ maka mgbakalaya ọrịa n'ala anyị ịwụ Nigeria Center for Disease Control n'asụsụ bekee NCDC ekwuola chi ndị niile a na-enyocha na maka ọrịa coronavirus chọọnụọgụgụ nwụ n'ahụ nọ 405,916 people shọwụ ndị ana etestiala ebe ndị pakwanụ ọrịa coronavirus n'ala Nigeria kpachiteghachiri chọọnụọgụgụ nwa ahụ nọ 54,247 ya 54,247 cases. Achị ndị rịagakwanụ ọrịa ahụ kpachitaghachi jejere active cases enwere n'ala Nigeria ahụ 11,214 ya 11,214 coronavirus cases. Achịkwanụ ndị a na-akpọghafụla n'aka ọrịa coronavirus ya ndị na-agbake na ndị na-etestiala negativu n'aka ọrịa chọọnụọgụgụ nwụ nọ 42,010 ya 42,010 people are recoverala from coronavirus. Ndị na-anwụ ọkwana n'aka ọrịa coronavirus n'ala anyị chọọnụọgụgụ nwụ nọ ahụ nọ 1,024 ya 1,023 people ndị nwụchi na-anwụọna n'aka ọrịa coronavirus. Steeti Lagos apakwana ya coronavirus league agbara na Nigeria na maka afọ 2020. Steeti Lagos nọ 18,157 cases ebe ndị rịaga ugbulaka na nọ 2,724. Ebe Abuja so agakwanụ nwe with 5,202 cases ebe active cases Abuja now 3,590 cases. Abịakwana na mpaghara ọwụwa anyanwụ anyị, steeti Enugu nọ 1,182 cases with 234 active cases. Steeti Ebonyi nọkwara 1,101 cases ebe mmanụ 43 ndị paya ọrịa ahụ taa na steeti Ebonyi. Steeti Abia nọkwanụ 776 cases ebe enwere hụ active cases 71. Ọkpa ochijejere na steeti Abia. Abịakwana na steeti Imo. Steeti Imo nọ 529
cases. Ebe enwere 313 active cases. Nwekwanụ 205 discharge. Then mmanụ 11 bụ ndị nwụchi na-anwụọna na steeti Imo. Arema Oge Favor Ndewo, Billy Sami Samuel Ishi Verona Italy Elegamas Tija Ndewo. Chris Emidonishi, please my brother play me that music that your small baby is dancing. Arema Gerard Boga Ndewo Ishewere Pikin, thanks for the updates concerning Imo State government Ishi Canada. Gerard Boga. Prince Inedu Henry Ishi, I beg make Nigeria give us medicine where they use treat for 42,000 coronavirus patients. We need it in England. Or a man need in England. Or a maga send the lagia educhinko issue fake. Obarara okokrobo. Patrick Ikenna Orema, any Okemba Ndukwe Ishi, you are great. We must continue watching Orema Nde Wishi Indonesia. Gochuku Odinake, she's sorry for the federal government. She's sorry for federal government is. Okay, the federal government are not panicking anymore because we are used to their fake news after they have used the coronavirus to pack money. Finish. Orema. Emi Ndewo, Emi Dono Ndewo, Chris Emi, thank you so much. Maybe ka m ga-achịkọ ya na ahụ m anyị makọọla gị akụkọ kịta achị m onye anyị hụrụ taa anyị hụkwa ya echi mbọchị nta anyị achọ na Owerre nchi aha m ka akwa ha Mazi Uchehara Prince Chima the counselor that Owerre Pikini echile anyị arọ chebenu mmemme ọ ga-akụ 11:20 am rịda m ga-akwụlanụ akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ ka Chineke mee ka ụbọchị taa na nke fọrọ afọ mana anyị mma. Ndewo. It is a necessity to get money. It is a necessity to get money. Money good Money magin no wanga wuro koro biamra nahi. Ye jesu good money. Basia, you be done get long one get money good Abandonary or someone answering more necessity. Oh no. It is a necessity.
pàtàkì fún wọn láti náwó. Owó dára. Money is good. Wọ́n máa ṣe pàtàkì fún wọn láti náwó. Àti ṣẹ́yẹ́ wọ́n máa ṣe pàtàkì fún wọn láti náwó. Owó dára. Inú lẹ́nu wà gáwù sọ́kọ̀ ìdí ọmọdé máa jọ. Káàkiri gbòòrò